So my brother na-eti akacham. Oka mani kachalo. Watch any in our church in a memory when no one may be but a church and Abraham was no one may be when any color church agata. Color church agata church or the go onion ahead the church or believe no one may be in where church daughter. Fana wana na school. Na hospitals, na bank. Church in where bank man I couldn't go behave. Man a church in where bank. A lot of hotels you know but that church in where I will say there for the mama no come with that hotel. Abu ni have our culture, ni our tradition. Ifeanyi Uba, who can in it we see water near 1 minute silence. And though here be with this man, but you wait to when he catcha. As onye bunyanwa bidoro this church single-handedly. Church we see water megini. Ni Ifeanyi Uba, Dr. Patrick Ifeanyi Uba, 1 minute silence. Iji weli ugu. Akoko. Oh, church bonya pale pona kuka ponyo. Sifili odumeche na he megeda. Oh, kuka dogonde madu nana. Obunite go 12 na nke mega spy na makpo flavor bolisi ageneti hip hop. Onwe ya ka ọ na-asụ. Ama na ọrụ ya akụgo. Inwe ha dị na ụka fraud. Ụka wee ezigbo ha mana ga na-ata afọ government a na-echi anya ọnụ na. Ụka bụ ezigbo ha enwe more than how many thousand bishops na Nigeria ma nye nwere ọkụ nepa. None of them can tear their clothes and come out in massive lumber. Sai putilo put on my sons and daughters ka ije mara ihe me na nye nwere ọkụ. Ụka bụ ezigbo ihe Rome wee na-akpụ bishop ụgwọ na Africa. Ha nakọtasị ụmụ ogbenye go send Rome akpụzie bishop ụgwọ. Nna akacha otegori mu akacha gị nwa ka akachara ọfụrụ. Akacha m nke mụ bụ na 2019 ka ntị akacha m 2020 bute akwụkwọ asị ya bụ Bible mụọ ya ọkụ. Genesis na-enwe ọkụ. Ikuku buru Paul mweta akwụkwọ Paul tinye n'ọkụ. Ikuku buru Timothy weta Timothy onye asị tinye n'ọkụ. Buru Habakuk chụbịa tinye Habakuk n'ọkụ. Tinye gide ya tinye ya to Revelation mgbe ọkụ. Ihe afọ Sam tara m. Sam niile mkpere. Akasham. Ifeanyi Uba ndo. Akasham. Dalu. Akasham. Ifeanyi Uba ndo. Mo ka gbo be zuka ndo kwa ino ya. Mo ka gbo be Ifeanyi Uba zuka ndo kwa. Did you hear that? Ifeanyi Uba ndo. Akasham, my last day as a Christian. My last day as Christian is today. Ifeanyi Uba ndo. Kada nnewi na do. Do kwa ka so do ku na eku. Ifojo. Ifeanyi Uba ndo. Akasham. Don't even get to them. Don't move like Ifeanyi Uba ndo. Akasham. Last day as a Christian. Igbo ka ngwu na eziokwu. Ihe na-abụrụ culture ga-abụrụ culture gị. Culture obodo na-abịa idozi obodo. That is why ndị Israel ji wee jidesi their culture ike. Ho Israel. Ndị Europe created their criminal Christianity religion. Wee tuwezi ndị Israel ugo. Gwa ha na-amụtara onye nzọpụta abịa. Fe Israel ajụ. No, mena na nna fakpọ Judaism ka ha ga na-eme. Because of na Europe gburu over 90,000 of Jewish. After the whole Asia, the whole Americans, and took over their land and are enslaving Africa, how we create okwasi, Israel ajo okwasi, Japan ijua, ne more than anafa, ebumpoto wafa, magani ordinana na alobo gini kezo kudi nobodo, onya ya na nwanne ya, kamali yes, kede ebunze, echenze, nze nwere ihe ọpụtara n'obodo, onye chiri ọzọ nwere ihe ọpụtara, ndanda na-enegara anya maka idozi obodo. Tupu ndocha bịazie chiwu no bishop, chiwe father. It's not our culture. So my brother na-eti akacham, ọ ka mma na ịkachalụ. Because no nwere ihe ga-emenu ka ndị ahịa na ndị abụ our slave master representative. He mgbu ha n'obi.
It doesn't concern them. Watch any in our church in a memory when no one may be but a church and Abraham was again. No one maybe when any color church agata. Color church agata. Church or the go only ahead the church or believe no one may be in where church daughter. For now, one now school. Now hospitals, now bank. Church in where bank, man, I couldn't go out behave. Man, I church in where bank. Church in where bank. A lot of hotels didn't know but that church in where I will say they are for the mama no come with that hotel. And now police station. Now we're gonna know why. Now couldn't go out behave. Her name went to go through practical the whole world to say when they go, which is through having an institution. Was they going on Jesus goes again? Government denied the same practical gift of inyewe go diko onye obodo nye industry so this way nye church industry ma here na church nwe tab gi nyere fa obro Jesus so government go generate go from your resources nye kwa the same thing in industry na ben na ga mo ge ben na gi to ben na gi lu olu ben na gi kalu na ben na go to ga ben de ocha de unless me just hip hop church is again but no Jesus ga go zigi no go zi Jebez no go zi nwanyi oruru obara no go zi Job na akoeli people are now suffer people are now melinji we kune simba with the Bible aboko moyoko sigene na my NGO my cancer be ubuonya with olive oil my chori jemunwa kwesi mo operation we no ga muka my Hebrew obu ni ha ba wa culture ni our tradition Ifeanyi Uba uka ni nekwesi woto ni a 1 minute silence iwote nneku and all here be with this man ojuweti we mune akacha as onye bunyanwa bidoro this church single-handedly church was equal to making near 1 minute respect. Not only simple as we it was equal to us, it was equal to Ifeanyi Uba, Dr. Patrick Ifeanyi Uba, 1 minute silence. It's a way you akoko. Oh, church bonya bale upon a cook boy, if you do major here, make it. Oh, cocadogon the mother nana. Open it go 12 and came against by now. Mapo flavor, what is the hip hop? Only a corner. Only a corner. I'm an already a kugo. Now you will get what is young and I'm hip hop music. Give me no baby. Or do Jana Cholo music is near in house of family. Name what they go practical. Give me Jana tree him more. Ne John Oka. More Noka fraud. You had the Noka fraud. Oka, where's the way I'm gonna have for government and HI on. Okay, basically, more than how many thousand bishops in Nigeria, none of them can tear their clothes and come out in massive lumber. Say, Putani, my sons and daughters, can they do it? No, because Nahani went a brown envelope. Okay, basically, Rome, when I bishop, Ogo, Africa. Hanakota Sumo, when you go send the Rome, was a bishop, Ogo. The same thing they made during the slave. Because they make a slave down one Dutcha will is off for the Munai, to Pundocha nature, to Munai got to go some slaves, nature's in Dutcha, Habios, but we are noble, or here and make it. Slave masters, bishop, I manipulate the reverend fathers and their agent. And I call Mobo, Yego, my wife when I try this, and I can say, Hego, or send that in the room. Now, Rome is from that morning, I send a whip as a peanut near Bishop, and then when Zan, Macaron went millions from Rome. My brother. I didn't say Chipona Jan. And I know the Chebegi. She has no man and Akas Naganaka Naka, just a one. Atachia, Natachanya, Naha Jesus. Amen. If I had Jesus, Rufon, Tia that I Jesus come then Niger, low phone, low famous, long saline, low manyan quati who can make a new boo. Ah, Jesus. Amen. America no be a program or bomb or down in Nigeria without them coming here. America be a man or cook on the nearby. I'm a man do GH in sense. I'm evidence. What is the German Venezuelan president arrest? Obran evidence he goes to get that. No, Dutchana power NCA. No change Jesus and spirit just to deceive you. Saying the Holy Ghost in power. Virgin Maria in power. Encouraging in power. Man, America couldn't German president of a nation. They where Venezuela hold their oil. They don't want to sell it to international market. So that can have $1 they be like America they go. Nakacha. What to go to Muakacha? Give a kacha follow. Akacha munke mubuna 2019. Kante akacham. Akacham but that 2020 but I want to say about Bible more Genesis name woko. Ikuku blue polo. Without war Paul. Tienoku.
ikuku buru Timoti weta Timoti onye asị tie n'ọkụ buru Habakuk bịa tie Habakuk n'ọkụ tie gide ya tinye ya to Revelation gba ọkụ ihe afọ Sam tara m Sam niile mkpere ntinye okwute ntinye nwụsị okwute nọ na nsekpụrụ ana na-ebe akwa maka Sam 91 Sam 92 mkpokọta Sam niile ama 93 ma 98 you know ọkụ agba ha ncha nwere onwe m ịkacha ụka Satan arapụ gị bọsọ na ịrapụ Jizọs rapụ ụka ịma mazi ebu Satan ịbụrụ free human being iche lalụrụ onwe gị ụla iche iri ndị rie nri mmadụ pụta gwa gị face to face na ọ ya egbu gị kpọrọ ya polisi daịsọ ha na mee chọọchị na-arụrụ ndị Igbo nwanne akacha akwa ahụ otego m nwa kacha nna ịka n'aka nna m ịka n'aka akacha m mụ akacha biko ọ bụrụ na ịkacha tinye na comment section akacha m asị m gịnị akacha m